Ladies and gentlemen, super high sir, super more money there. Happy Christmas, Happy New Year. What can you say about the God bless you, sir. All your power. Game up Brazil. What's it?
Dim Atusinachi. Adazi Nnukwu. Onye Igbo gị onye Igbo anyị iri chiri ọgụ na Adazi Nnukwu onye n'ịga. Kefe gị ka Igbo man chiri ọgụ title na Adazi Nnukwu. Dim Ogbalu. Dim Obi na-akụ eze. Dim Ikechukwu. Dim Ikechukwu. Dim Atusinachi. I come you back to God give the glory. Order. Right after no. My chairman. No. The government to you all 7 days. Today was the second day. And I came to pronounce them on the 4 also title them. So we will do Dim Ikechukwu. Dim Atusinachi. Order. Where is my okay? Oh my God. Money anamo. I don't know what I want I come over. Move around and language. But I can't do Congratulations. Thank you very much. Ikechukwu Adazi Nnukwu. Elezana Obuliwo. Ezana Obi Adefore. Dim Atusinachi. Adazi Nnukwu. Onye Igbo adịghị izizi chi n'ọzọ na Adazi Nnukwu. Onye nọ n'ọgbọ ya. Onye Igbo adịghị izizi chi n'ọzọ na Adazi Nnukwu. Number 1. Ezana Obuliwo. Obi Adefore. Oguome. Yes, so we thank you so much.
biko mgbe na-abata ana m achọ ka nabata Adamasị onye weliwe mana emesịa anyị ga-enwe full inventory. Biko onye ụlọ nwoke unu ga-etu ya afa Dim Milomachukwu. Dim Milomachukwu. Kibwa wu Dim Obinakwu Eze. Dim Obinakwu Eze. Kito wu Dim Ikechukwu. Dim Ikechukwu. Kino wu Dim Akusinachi. Dim Akusinachi. Hello. So gidi. Woko my brother. And no, I'm a baby. More after you will get everything better. Offer over the that close. Come on, what's up? We to wear Mama, here, I'm Thank you, sir. All right. So ya wapa kama guru mkengwa lulu umetuoya Adazi Nnukwu ekele n'ụlọ. Ekele n'ụlọ. Anyị ekele n'ụlọ. Ndị ọma Chukwu. Asị ọ ga-adịrị gị mma. Ụwa bụ ụwa. Elu ụwa eze kwesịrị. Ụmụnne anyị ọzọ dị iche na ndị dị abụọ. Ndị ise n'ọzọ aja ka anyị nọchite anya ala na ndị mmadụ anaghị ebudo mmadụ. Anyị si akwa ịlọ ọ ga-adịrị gị mma, anyị gosiri anyị ọ ga-adịrị gị mma. Ọ ga-adịrị gị mma na mmadụ
Only go to Anaka. Come on, I say, when it's all about the teacher, actually, I saw some actually a woman, you couldn't even let me teach it. I'm not going to tell you what it is. I'm not going to tell you what chat. Nigga, from a very bad. I'm required to have a teacher. I see, of course, as I find life now, I come back, I can want everything to be The good people of Adazi Nnukwu want to say a warming welcome. Your presence here is highly appreciated. Only easy. All the women of the women of the women now. All of you better that. We are telling you to one day the Papa. We are here. After we give you weather. God will bless you all. Children of you. Yes. Ini awalnya lama. Ica, betul. Ini lama je. Ya, sekarang pun. Ada banyak yang nulis ada. Awak nulis ada. Kemudian orang ambil wala, apa. Apa ambil wala. Kemudian dia mak. Beli ya beli. Lokuru juga malam aku dia ada di lah yang makan. Aku ni belum cedera tu. Ini awalnya lama. Sebelum sama. Down kingdom, God bless you. Your days will be done. Congratulations. No. You can't lay out that one. There. You are taking out. Hold on. No. Our guest. No. My sister. Good job, bro. Okay. Umuada
Ọbala mi ba ní nínú iṣẹ́ nígbà archbishop tó ti wà lẹ́wọ̀ tó wọ́n kọ́ wá lọ́wọ́ náà nígbà ní wọ́n yóò yẹ kó àwọn ọ̀dọ́ ẹgbẹ́ ẹ̀yà tó lè yí fọ́ ìwé ní òkú nígbà nínú ọ̀rọ̀ yẹn lọ́wọ́ yẹ fà ọkọ̀ ọ̀dọ́ ọ̀dọ́ mi. They're not coming out in their number. I have only seen each Nze Ogbalu, the President General. I am the chairman of the person. You see that Mr. Man? No. I put a choking one what is the issue? No. If
iwe eji ya anyị akwụrụ echezọ ga-echezọ anyị echeghị echezọ towelu mana ndị otu n'iche achọrọ m ịkpụ osi adị dịka m si wee kwu na anyị ga na-enye ọbụ onye apụrụ ebi otu mba anyị ga-ewepụta modalities ị ga-ebido n'ezinụlọ n'ebe ụmụnna ya mmadụ na-emekwa ya mmiri ọma imechara ya mee nke gị anyị na na-ekwu osi adị na ya bụ nwata ọ tapụrụ atapụ and otu ejije a ọdụ na uwe chairman biko ibe anyị emezi na ahụ na mma ebido desmedini n'aka n'agha aka ịgọ ịsa na enye m ụkwụ ihe wepụwa ebe ọga anyị na-esi onye ọbụla na-ebe a ga-anaghị aka maka na ọma ha mere eji ụgwa gị ijigbo n'elu anyị ga-anọ na so ọwụrụ ga anyị anaghị anyị na-ụdị nke ahụ biko down biko anyị na-aka ya ka isi onye na-akụ gbada oke nwa na-akụ the last two places I gave, that's how I was appointed. Manakina, in a trouser, the old way, and I have for you. Woman do mess with my ego, and I'm happy to be with this history. Because even now I take the action. I'm not a woman, they have some man. I don't want to do that. I'm not a chairman, it's really I'm saying. Oh, now, they should come and study from your records. Thank you so much. Let's be right. Thank you very much. Wow.
Isago. Last man standing. Thank you very much. Yes. Thank you very much.
Thank you very much. Happy because after all you see what is that? Okay, I'm moving on the light number. Go see here. Now I need all of you. People go back out over there. Yes, in their house is well organized.
ọdị ya